Igbo mụrụ nze mụọ ọzọ. Anyị abịakwa ka anyị si abịa. Ife anyị nọ n'elu ya taa bụ okwu akpụkwa n'ọnụ. Ozi ọma anyị na-agbasara ndị Igbo. Aka aja aja na-ebute gịnị? Ọnụ mmanụ. Episode 8 nke a na-akpọ part 8. Onye anyị nọ n'obi ya n'ọfịs ya na Abuja taa wee bụrụ High Chief Dr. Sir Kenneth Ifekụdụ, the president and the founder Diamond Leeds Nigeria Limited. Agbalanze Eze-Onyekachukwu, one of Ọzụbụlụ. Ife Ọzụbụlụ, Ife ekwusigo, Ifechukwu Nnewi. Anyị wee sị ka anyị bịa n'otego anyị ji anụ kepu. Otego ndị ama na-agba wee sị na oke ite niile a na-achọ achọ na Anambra steeti ọja bụ ha ncha niile. Anyị wee sị ka anyị bịa ka ọ kpọpere anyị ebe ya bụ oke ite dị. A sị na ọsị ya rụbarụ federal gọọmenti contract, na ọsị ya bụbarụ ex-banka, na ọsị ya nwere ego na nke esigo n'ọdịnarị pụọ na ọ bụrụ eziokwu. Anyị wee sị ka anyị bịa ka anyị nụ from horse's mouth, maka na ndị Igbo si nọ aka aja aja na-eme gịnị? Na-ebute ọnụ mmanụ. Akwụkwọ nsọ anyị na-agụkwa sị na ọ ga-esite n'akara aka anyị n'ihe anyị na-eme were gọzie anyị, nke ndị oyibo kpọrọ gịnị? Hard work. So biko nụ ụmụnne m, ka anyị nụrụ from nna anyị ukwu ka ọ kọwara anyị onye ọ bụ, gwa anyị etu o si wee nọrọ n'ọmarịcha oche a ọ nọ na ya taa na-egosi na mba ụwa niile. Nna anyị ukwu Ifechukwu Igbo, biko ka ịkọwara anyị etu isi were bụrụ ihe ebu, maka na ozi ọma anyị na-agbasa bụ for ndị ego ha nwere foundation, for ndị ego ha nwere ụkpọrọ o si wee malite. Ụtọndụ Media House abụrụ ebe ọwụ na egwuru aja ka anyị na-aba, ọ bụrụ ebe ọwụ na anyị fere tipa ya kpụọ chovel na anyị na-atụ aja, maka na ọ ihe kwuru ihe akwụdobe ya. Anyị chọrọ ịma etu isi wee bụrụ ihe ibu, maka na ụfọdụ si mba na ife nke a agba aka na ọdịnarị n'ihi ya bịa ka ịkọwa. So anyị si ka anyị bịa ka ịkọwa. Biko sa onye nwe anyị gọzie gị. Daalụ. Afa m bụ High Chief Sir Kenneth Ifekụdụ. Agbalanze Onyekachukwu n'Ọzụbụlụ. Ifechukwu Nnewi, Ife Ọzụbụlụ. Nke mbụ bụ na mmebido n'ike na ekene. Atụmatụ ga bụ atụmatụ dị ezigbote mma, maka na of late ụmụ ikorobịa anyị na-ejefizi ụzọ in the name of get rich quick and at all cost, wee na-emebili ndị Igbo ife, and ọ na-agba m anya mmiri, maka na mgbe gboo bụ onye kpata ego amala ebe osi. Onye ka anyị bịara. Onye kpata ego amala si na okwe ife ọ na-eme. Nya ka anyị bịara ụbọchị vota. Mana nke ikpeazụ a bụ ọchara achasị bute. Nne na nna, ndị ụka, ndị okenye, ndị ichie wee were oke na ọrụ dị elefa wee tụfuo. Ma ndị igwe, maka na a na-achọ gịnị? Ego. Onye nweta ego achọrọ ya ihe ọ na-eme, achọrọ ese, a na-echi echichi, na-echi oke afa na-eme gịnị? Na-egbu nwa nkịta. So na atụmatụ ga maka na ụwa bụ ebe onye nọ gbasaba oziọma Chineke. Ife ị na-eme bụ oziọma Chineke ka ị na-agbasa, and Chukwu ga-agọzi unu. Amen. Ịnachi ya azụ na ajụjụ eju ụmụ. It will amaze you to know na nne na nna m bụ ndị ọrụ oyibo. Okay. Civil servants. Yes, nna m was a retired accountant late. My mother was a retired headmistress, still living. Okay.
mgbe m na-eto eto agbanyere na I came from middle class. I won't call it the golden spoon, but it's a silver spoon, because no one young chokwa column as nwatakịrị my father can provide anything. Follow my landlord no nature. Mana growing up obido from day one enego manya ọzụrụ afịa dị ọkpala isi ka ọzụ afịa ya na ife na-eme maka mgbe nne ga-azụrụ afịa nna ga-azụrụ afịa ọ ga-afịa gị arụ nwa bido n'oge gboo onwe nna m a ga-azụ afịa mbido from day one na-azụnye ada nwanyị finished on time, very brilliant, best graduating accounting student. And that was why during my JAMB I applied University of Uyo, because she graduated best accounting student from there. Incidentally, if any Mendigo, catchment area, no catchment area, 234, I couldn't get admission into marketing. My father seen the Ubu marketing. KFM more go law, senatorial law, no marketing. See, okay, good and fine. Can subject say again jam English, maths, economics. I'm a more problem na maths. Okay. And I'm up movie. And I'm up. To cut the whole story short, Messi Yenina can run a secondary school, Bolu senior prefect. Ebidogum no school either. Our ladies high school Onitsha. Onitsha. Ebidogum noge. Kuzibelu my sets. Other subjects find and more challenges now, more especially government economics English. I started there. Now kuzi obele. From me kuzi I'm more passion. Onye niabo onye kuzi, what do you expect? Kaina ne sinyabo wayek. Mbido neje. But then how many lesson centers came when on each every 2 or 3? Neje na kuzi subjects. Then on what Adam and me and now we go in man or hop instead of in on kitty. Nje kuzi ebe assign ago, kuzi ebe assign ago. Or on one ago for total work one more. At a time, one of them sign is a woman work up. Nkosi akwụkwọ na abịa bai na say my dad alone okay na try we big company we don't know baba na akuzi before you know it from 10 students to 20 to 30 to 40 about 100. That was how I started a remedial school. Okay. About Brighter Tomorrow Academy. Brighter Tomorrow Academy. Then you are the founder and the owner. Yes. Can you hear you had a message? If I 1996, 97. 1996, 97. Yes. Okay. The probability be at the much people mabonyembo mago maybe a obelego bataba maga. I never go want to kill a borrow me or borrow go more if the money. I'm not the dream to further my education because the intent is to go to university. Okay. I ended up missing Federal University of Uyo. My dad, how old was I then? 16 years plus. Forced me. Water Jampoli, I'm not Jampoli. Pia, no Federal, no Choro State. Because me personally, when I was in secondary school, but secretary, if I'm a young Catholic student, I had this tongue problem. Secretary on young Catholic students. Then. So I'm going that I won't school in Igbo land because of this tongue thing. I want to go out. That was why I choose University of Uyo. As at the time, we were 234, Unity got to 160 in JAMB. But I refused to come back. 18-year poly, I got admission straight on merit. I found myself in Federal Poly Auchi. I went there, others are history. I came out as the best graduating student, business administration, ONYE. Kampotasi. I realized that if I'm a because I went there thinking no pure English, Kaganaso, or blue brookie. And after I can't show you or blue soup. When someone if you also know what you see, and that was how I ended up going for my direct entry in Anambra University. Anambra State. Can I was still teaching. Okay. Students may grow go. Ega Atabago. Abago Tebego na age. I think about 20. Ego did too much. Across come a million plots. Now about 2. Are you serious? At that age, the money was, beginning to get to me, but I was humble enough
mana ka ịfụ ka nwatakịrị azụrụ azụ si eme. I started talking about buying a car. Moto nnachi go abụrụ na nne gị na ọ na-atọ moto. Moto nnachi go bụ na one, anọ m school, lesson m na-aga n'ihu. So most times in finish a lecture chi bịa Ọnịcha ka mmalefụ ndị nkụzi m na-eme na other things. Ọ na-afịa m arụ. Mgbe a ga-achị register ụmụ akwụkwọ like na anyị na-eje other states ma jamba anyị na-eje na other states, ị nwere ike pụta ka ịba moto, ị ga-afụ moto. So mfụ na m enidigo inwe moto. Ada ego moto dị, mana nsogbu dị bụ kedu ka ị ga-esi sapụ ọnụ gwa nna gị na ị na-eme gịnị at the age of 20 years. Mana ọ nwere ihe m na-alụ maka na lesson a bụ na afọ m na-ewu na Ọnịcha niile, na-ewu na Anambra niile, ụfọdụ na-esi Lagos bịa na-agba exam n'aka m. So ihe na-ekwu na oge ahụ o nwere ihe dịka mmadụ na-abụọ ịtọ nwere ike ịgbarịrị aka ebe ụmụ ndị ọgaranya dere exam n'aka m aja, ụmụaka bụ ụmụ m mkpọje exam ma ndị tipa ka mkpọba afọ na Imperial bụ aja, ụmụaka mkpọje exam ọ bụkwa ndị nọcha ma na Imperial lot mana ife abụrụ ife a ga-eje na-ekwu it speaks for itself. Ije Ọnịcha kpọọ den o nwere eto n'Ọnịcha ị ga-asị Ken Brighter Tomorrow na Amarụ Brighter Tomorrow Academy. Okay, go ahead. So nsogbu wee bụrụ kedu ka a ga-esi gwa nna m na ndị ego moto. It becomes an issue. Enjoy your my mom sisi gbe ya a na-achọ ka a ga-esi gwa my dad egogo m dị moto golf. This happened when I was 20 years. Mgbe golf pụtara Golf 3 with 3 ROD, very big and massive GTR. Moto na-anata from I hit na-eme onye ọbụla ewe jekwuru maka ya wee kwuo na ngụ moto ba si na ọ ga-emebi ya na ọ ga-abụ ya ọkpọkwa ego akwa ego m nọ na ndị too young to buy a car. Mgbe eji wee kọwabalị otu nsi afụ nna atọ mana nna atanya bụ afụ mana tomi na-aba moto o wee kweta ịhapụ m ka m nyaa moto ọ mana nji ego mmegide. Which year ka ego moto? If I remember when the 20 years that adịgonu m arọ 2000 and 2000. The year 2000. Yes. 25 years today. Yes. My dad mana today gịnị na-eme? Nwatakịrị ga-apụgolu moto nata, nne na nna ya ga-ajụ ebe moto si. Nwatakịrị ga-apụgolu iPhone 3 million nata, nne na nna ya ga-ajụ ebe ozi. Mana nke mụ nwa ama ife na-eme ekwọrọ ka anyị uzu moto. Ife aka emegide my dad mesi ekwe to cut the whole thing down because aka etoka. Yes. Ife abịa mepe ebe m anya model ebe my life towards ịgba mbọ. Maka anyị ekwu ikuzi lesson ido n'ọdị izi and be finishing na school na unizi gbara nata Ọnịcha fụ ife ndị be m na-eme kwapụ ọ bụ mgbe a ga-register exam 24 hours ịnọ n'ụzọ otu NNF jamb kịta na-asị na-enwe error in jamb ụmụ gị nwee ndị emere ọfụma ibia n'isi you are struggling moving from one state to another. That was how I started. Na that same year ka m gocha moto ahụ wee na-register ụmụ akwụkwọ na Port Harcourt Rivers State. Mmadụ wee kpọrọ m GCE wee sị na nwanne ya na-alụ na WAEC office wee buru 650,000 ọ ba na boot golf speaker bunye elu. Then the highest currency ya nwe bụ 100 naira. Yes. 650 if you withdraw. That in the year 2000. Na bank na Stadium Road ka baro ke fa na ebe a NDDC building dị ebe a ka WAEC dị. Amam no walu no nwanne ya ga-alụ na WAEC ka ọ bụrụ ndị anyị kelesi nwanne ya isi aka mbupụtezie dị m ọsị mba mụ hapịa na nwanne ya si abuduzie the money na banu we lose 650,000. 1 week, 2 weeks, 3 weeks, 1 month from GCE form. Mgbe aka nọ ma na kacha mbụ ndị nwoke si na Rivers State egwu ngwa ya mana Adam dacha akụnye o mee m mbido gbaba mbọ nke a bụ ọdịdị izizi nweta asọmata. Okay. At that time 650,000. Then nwoke mbi na bia wee na-aga school n'Ọka as my landlord wee sị m na ọ na-afụ ka ndị mmadụ si abata ebe a na ọ na-afụ ụdị life. The man is of a blessed memory now.
the name ka m egotere mana the agent ka nka lute ruo nwanne echi aka na-abịa to agent alụbalụba afọ alụbala eze ama ọka dị ndụ ajalija ka ọ bụ n'ọka onye ọka maka ọka ka m binu wee na-asị m na otu si eli ego na ụdịrọ mma mụkoke naanị onye m nwoke a na-akpa arụbara eze ama onye ọka agent ka ọ bụ nwunye enwechaghị ego nyanwa na-emekwa ọfụma si mụ arụbala wee kpọrọ nwe ego anyị izizi ngo na that 20 years of age ka ngocha moto ego m anya 220,000 mgbe that was the first landing goal n'Ifite. Otu aka nsi bido wee were nwayọ na-abido onwe m na-abido egosi m nke isi ọtọzie m ụtọ maka na egosi m ọtara aka anyị ebe a na-akpọgo bụ 500 bụ 600 ebe a nwere Whitechapel ka gịnị dapụtara nke izizi a nwoke ọrụkwu White View nke obezie ọtọba m ụtọ. So to cut the whole thing short, I graduated. Before I graduated, it's history. You go on so many cars. Which year you graduated? 2002, because it's just 2 years program. Okay. I was using V-boot then. I moto, I use flat boot, I everything. Man, you need a boom from lesson center. And then go man Otoba motor. Can I graduate if I will go manzuafi. Ndị nọkwa n'Ọnịcha abịago na-ana m ego nye m ego ka ntinye na exchange nye m ego ka ntinye na paki mgbaka paki polo na ewu etinye ego nye na mgbe asịsị m akaụntụ nwere nke afọ. But I told myself mmanzu nwafịa because if I ndị a na-afụgo m insincerity and ife na-ebutu nwoke a na-ekwu ya na-ekwusi ike abụrụ ego no mbosi okwu gị kwụsị ibu okwu gị bọsị ọbụla gị kwụsị ibu gị that day is the day you start having problem. So m nwee phobia because ọ bụ na afịa n'ụdị ndị a na-akasị ime ego na-akwụrụ akwụ si m na kọntena na-esizi na nwa bụ ya jiburu ego exchange gba ọsọ otu aka ego niile nyecha ndị mmadụ efu ọ dịkwa ka m bidokwa n'ụwa n'isi second time but I was not the type. That was the second falling because the second falling which year? If I remember 2000, as a 2002, 2003, I was busy giving money. So yeah, there's no good shop that say that now. So where they go? Which year? If I 2003 ended, Onya Colusieba, go that. I'm going to because now I've gone and the money for akwụdị ndị a ga-eje kụzi ime afịa ebe ọ bụ na Kenya ofefa jide ezuru ezu mgbe mma abata n'ime afịa ka so mgbe nke a na-eme ya pịa bank mụ na ndị oyi and that is another thing mma achọ ka you try mụta select the circle of friends you move with. Mgbe ife niile a na-eme agụ m na-awụchi amarọ m ife bụ cultism aparọ m cult akarọ m ife na-arụ ihe na-arụ ma ị ga-afụ tattoo ị ga-afụ razor ị ga-afụ anything. But when I Unizik, I selected my friends. On either I in that Unizik, it will amaze you, mainly women. So also working up. Out of working up, I in China, the list of us made 2-1 second class up. I made second class up. That was what I came out with in Unizik marketing. All of my circle of friends, we all made it excellently. What I went to, what I went pass, what I went below 2-1. Now, when I was doing that lesson, parents, mom, and some of the good friends, mom, Nneso, started seeing me. Then one of them was a regional manager. He called me. A regional manager where? Regional manager then, Platinum Bank. Platinum Bank, yes. Okay. He called me. Which year? Sorry? 2004 then. 2004 ended. 1 year after, nda kocharaga akọ ego inye ha. Okay. He called me, say if I am actually on a bank, he said I don't mind. Onye gina go school. Okay, just my a friend. Okay. Yes, that was a regional manager. Okay. He said I don't mind. Say
Then ị ga-adịrọ ọnụ, ị ga-adịrọ ka ọ dị kịta na ma ga-emegbu 100 million, say I can bust it. Enyebere m offer letter, enyebere m anything, say improve it. 2 weeks ka m ga-agharị n'Ọnịcha. Agagharịrọ m much. Parents m kpọkwa ụmụ faje exam na nwa efe m na bank na-akpa na nchọ ka ịmepe account. They opened the account, they have confidence, they gave me their money without being a staff of a bank. Before you say Jack, I was doing like 200 and something million. That was how. Now 2004. That was how a strategic hire can be in banking. I joined through process of recruitment in banking. It's a strategic hire. Yes. That was how I went for interview. Now the interview there, Atuche Simba, that Atuche was MD. Now I'm at exam. Since I'm a fresher, that I should go back and write. Sorry, sir. What is the name of that your friend, the regional manager? Leonard, you go blessed memories late. Late Leonard. Yeah, Ugu. Ugu from Nsukka. Yes. Okay, go ahead. So, I went back, I wrote the exam. Other ones were history. I worked in bank. I started doing well. As at 25, I've gotten a street in Oka. Ndị mmadụ ka nọ n'Oka, n'obi na-agụ by Udoka. Kenneth Ifekụdụ Crescent. My house, the first bungalow I built was 2005. It's still standing. Mmadụ bi ebe a. From there, mgbe ọ nọ na Ngozi ka ịma agụ mepezi ọfụma, mana ọ nwere ofufe nche ịgwa ndị mmadụ. Ị na-enwe challenge n'ụwa, don't give up. Because na Chukwu, even Jesus Christ dara ada 3 times. Ọ da nke isi kwunye da nke Igbo kwunye da nke ịtọ. Akụgo n'oge Ugboro Nenda. Yes. Nke ịtọ bụ na bank. Adam ada na bank. Okay. And mgbe ndala ada na bank ya, emebego m ọfụma. Enwego m ife nwe na Ngozi kabara obi na bụ Kenneth Ifekụdụ Crescent. Nwe Ifekụdụ close na GRA. Current GRA Ọka. Okay. Bịa na Ngozi ka ebe m nwezi a lot of properties. Alụgo m duplex, roof, na-ekwu okwu ịba. Ụkwụ abụọ. And ụkwụ abụọ m, I felt no end of the world. Mgbe chọpụta, ofu onye gwa m sị, na ebe afọ idobu your comfort zone, na Chukwu chi buli gị enu, o tinye gị stud. O tinyere gị stud a ka i wee pụọ n'agharị anya afọ ife ọ debelụ gị. So mgbe m si Ọka apụ, na-eti mkpu onye ọbụla ma m na Ọka, nwatakịrị amụ na nwa ịkpọ na ana Ken, ọ nwere onye amarọ Ken. Mana ana m apụ ihe abụọ bịa Abuja. Abịa m Abuja 2010. 2010, 15 years now. 2010, yes. Okay. Yeah, 2010. Started with a career. That career lasted just for like 6 months. Because while in that career, I've made up my mind. When on a bank, I'm a lot of contract that I have to continue. Okay. God did it. Low first one, my Ogongo Community. Wept the first one, I wrote. Wept the second one, I wrote. Who is that your Ogongo? Victor Wafo. It was OCSSS on that job. Okay, Victor Wafo. Okay. So, in that case, we do low first one, low second one, low third one. And Nas never logo light in the tunnel. While Jonathan Bido Shopi, Abanye Shopi, I love Azio, and then one Pia Jonathan Apo, community, then Akuchi. Nsi osigabanye luko osigabazọ osigbachi ya na mbara kọsịrị nsi na-aga anya ife folechi abi aya nọrọ amebe nnọkọtasị onwe m amachu alụbọrụ Shopi mini subsidy investment program ọ bụ na ịma mgbe good luck wepụ fuel subsidy wee introduce ife anabọ subsidy investment program. So that program a lot of things and alone or one and market and go to help people non rural areas. So I was one of the major contractors. Then you might enough agree on ego can hundreds of millions. They make it go on aqua, the wage to do wage they come in hundreds of millions. Then I was like, oh, mana Chukwu si na onye ọ ga-agozi ka ọ ga-agozi and olileanya na-esi ebe olileanya adịghị ka anyị na-ebugharị n'azụ ọchịchị na-ebe na mefu na John Kobe Jonathan. God ended up bringing Buhari. Others were history. Today ị ga-akpọ ndị okwu siri ike
and National Assembly. If any now to the glory of God. And all I bolu silike. They draw in the People's Club ni if you for the contract HG BP. All I bolu BP ama mo BP mana people amaro. You know, you can local government like Odiano Kita. I told me about favor on camera. Yes. I don't know the aging in December. I'm not a mother than my number manager and they image with the account. And they gave it. So, mana, I didn't give up. And I'm humble. Omeron can say can you wafa. Kamaro ebe ifenememu si. Omeron can say can jem bedibia. Ọgwụ ọgwụ omero ka nsị ka mbido tachibelu ndị mmadụ anya maka na akala aka onye na-edu ya ife na ya umikolobịa baịbụl ebe ọ bụla ekwu gbado anya nwee passion for ife afọ ị na-eme were anya tinye naanị maka na ọ bụrụ na ị nele anya naanị ị ga-afụ nke dị naanị onye na-anya ọfụma fụ nke dị naanị iwe nwee ike ịnọchi ya o wee too otu ndị be anyị well, Bolozia na eteta ụla ana m eje ọrụ nwere steeti dị na Federation of the whole Nigeria ma ada alụ ọrụ kpọọ the whole 36 states onwere steeti ya akpọ na today na Nigeria mee nwere ọrụ the whole of South East, the whole of South South, the whole of South West, the whole of North West, North East amụbado ụmụọrụ currently na-aga mana onye fụ otu aka nsikwa otu o si aga ka nsi agbagharị enwe m ndị ọrụ ụmụ nke ga-abịa inye si lụọ fa hapụ ife isi fafa lụọ ebe a na-eme ka aka ọtụ ọkọ na-asị nwee ego etinye gị na nsogbu agwa ihe na-agwa ọnya bụ 24 hours isi na-enwe ọkụ mana o merọ m ka nnọkọtasị oke ka a hapụzie ebe afa isi ka a hapụzie ọzụzụ ma kelee ọzụzụ ma amụnye m n'ụka mee mụ mmalụ ife bụ ife Chukwu mee mụ mmalụ ife bụ alụ mee mụ mmalụ ife bụ na ịkwafu ọbara adịrọ mma so nnezelia and onye a na-ezeli ya ga nwere ka ị ga-ejegide ka ị ghara iru ebe Chukwu delu gị so na anyị ụmụ ikolobịa be anyị ka aka nyọ oke ite adịghị enye ego oke ite na-enye ego onye a na-agwọlụ gị oke ite ọ gasị gị nye ego ka o wee gwọọrụ ya oke ite na-enye ego ọ ga-eje bili n'ụlọ akanye oge ụfọdụ fada agwụ arụ na-esi isi ị nọ na kọndishọn ada gị ị nọ n'ibi n'ezigbo na ada gị ndị nke na-agbọgbuzi mmadụ na-akwafu ọbara ka m na-asị fan akanyọ maka na ife onye metere na-esi ya ọnwa akọ mma akọla maka ndị na-akwafu ọbara mma mkpọ famili afa maka ọ ga-ajọ njọ mgbe anyị na-eto eto anyị nọ sekọndịrị skuul nwatakịrị a so na onye kachasị eme ọfụma ifu white immaculate maka na nne ya so na the richest n'Ọnịcha the richest farm over 5-story buildings 4 n'Ọnịcha then aka alụbara 5 story ife a na-alụ 3 story from 5 n'Ọnịcha mana nwatakịrị a baa IMT due to ụdị ego a na-enye ya o wesị na ife gụrụ ya bụ ịbụ executioner na ndị court ndị egbu mmadụ executioner bụ ndị ga-agwa enwe crisis nyanwa na-ejide efe egbe nyanwa ga-agwa nyanwa ga-egbu mmadụ a na-eme ife niile a n'ụdị na-anọ skuul emesighị ya pụta anyị ncha graduate go nwa na ọ graduate nọ mgbe anyị nwa graduate o jisi ike mechaa megide ife a chụọ ya ọ graduate onye a na-agwa gị empowerment Disemba ebunye m ya tricycle nye 500,000 nke a nke ịnọ mụ ise na-enye ya ego cause ọbụla ọbara ọkwafu ọbago ụka ọbụgo pastọ ọbara aka na-achụ so maka ihe nji ekwu ife a bụ ndị na-eme na a na-eme inwere onwe anyị na-eme ị na-agbọgbu mmadụ ị na-akwafu ọbara ị na-eme nka ọbara a ga-achụgide gị ọ chụgide gị ọchụtala ya ọchụgbu ụmụ gị ọnya bụ alụ dịrị nne na nna asị na akpọrọ alụ dị n'ezinụlọ so biko ka anyị wetuo n'aka anyị ịkwafu ọbara abụrụ ihe ejigwe mmalụ ndị Igbo ife ejigwe mmalụ ndị Igbo bụ ịgba mbọ lekodibọyị ndị be anyị na-agbazi Anambra wee na-anazi azụ ịbịa tata mgbe gọvanọ chọrọ ime elekshọn n'ime afịa wee mee sensus wee chọpụta na eme elekshọn n'ime afịa
ifo na ife niile ga-abụ prezidenti afịa niile dị n'Ọnịcha ka ọ bụrụ onye Enugu ọ bụla enye maka gịnị maka na ndị abịa chọpụta ife aka ndị Anambra na-emebu fa ji wee mee gịnị nwee ego onye bịazie biko kpọrọ nwa m jebe bọyị kpọrọ nwa m jebe bọyị afa bịa bọyị famalụ n'ọlụ ka fa mee gịnị fa ju umeanyị gbaa bọyị onye Anambra bịazi asị na nwa ya ga-ejekwa bọyị na ọ chọ ka nwa ya jee bute ego mbute adapụrụ unu jee jụọ ese ndị niile akpala ego mbute ọfịa na-etochasị pefa ngwuru fechiko ama fechiko nwee na-ayọ unu biko ka anyị nachi ya azụ na ntọnanya anyị ka anyị mụta ife a na-akpọ ọgaranya ọbụla nwere ụmụaka ọ na-enyere aka obodo anyị nwere ndị na-enyere mana majority inyesi ya ịnachiata ị ga-afụzifa ofu onye ma efetụ m n'anya n'East Hand o so na ndị nke tricycle ahụle tricycle nke a na-ebu ibu o wee gburu ewu kpọrọ nwunye ya wee bịakwute m esi na ọka okene m na ego afọ nyere ya na ọ gbọpụtago anọda oleji tricycle anọ m ebe agwa my brother sisi bunye ya maka enwere m chọta ụbọchị sisi bunye ya wa because na onye nke enyere obi ama akaụntụ ife nyere ya ka ị ga-eme ọzọ so biko ana m ayọ ikolobịa ya aka aja na-ebute ọnụ mmanụ mana gbanụ kwuje eji ikpe ego ike ị ga-ana ike maka na ogbu mma na-eme gịnị daalụ ọ chịkọrọ ife ndị Igbo nọ na ogologo okwu adọrọ n'ụka mgbede Igbo mụrụ nze mụọ ọzọ ụnụ afụgonu ebe dị oke ite na Igbo bụ na arụ agba aka na Ikenga na olive oil ma mmanụ nsọ Ijon Pampas ebe o dudebere ụnụ afụgonu na onweghị nọ ịdị consistent, dị dedicated, nwee fear of God in you, kwụba aka gị ọtọ, dị humble, na-ekwu eziokwu, na-tolerate. Ifre ugboro ole ka ọ gụrụ okwu kpọrọ ya mechakwuo ọbakwuo na bank okwu kpọkwu ya na bank o give up. Akwụkwọ nsọ si na nsogbu ga na-abịa, ọ ga na-eme ka anyị wee na-anwere okwukwe anyị, ka anyị wee na-esi ike. Nsogbu ọbụla na-abịara ogo bụ ka isi n'ike na-eme gịnị na-abalị ike, na ọ bụrụ na ị bụ nwa Chineke. Mana ọ bụrụ na ị bụ onye obi ya adịrọ ọcha na onye aka ya adịrọ ọcha, nsogbu ọbụla bịakwute ya ozugbo ọ kwara gị n'oge n'ala. So nwee na-ayọ unu nụkwuru ihe o kwuru na aka aja na-eme gịnị mmadụ, wee na-ayọ na onye ọbụla na-emegodo ajọ ihe sepụ aka na ajọ ihe, na ajọ ihe na-amụta ajọ ihe, na ogbu mma na ana na mma, ọgba egbe na ana na egbe, na nke onye metere na n'ụwa were isi eme gịnị wee bụrụ. Nna ya ma jụọ gị na ajụjụ, mana o nwere ofu ihe nsị ka njụkwuo gị. N'agbanyeghị n'ihe niile ị gabiga, ịkpọgoro anyị your father mara na-akwụdoro eze ochie na o nwere nna ọ ga-abụrụ, ọ gwaghị na ịma nọ na di ya akpọbatara ya ndị ọbịa na-emelesi, mana ọ si ego nsogbu adụrụ ị na-eme dị lesiri ewerezi ebe nna gị denụ n'Ọnịcha wee marụ na ịchọ ka nwa gị pasị aja mbụ ma wayek jekwu Mr. Kenneth na nwa gị eme gịnị ga-pasị examination. Now wee na-asị o nwere mkpụrụ mmadụ one na one, maka mmadụ na-eto ọ ya enwerịrị ndị ya na-abanyere gị aja, ị ga-eburu ukpe ekene buje ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ. Maka na ọsọ mere nye bụrụgodu president of this country, our president, our working president, nwere ọga o nwere ndị bayiri aja n'ukwu o wee bụrụ Jagaban. Maka na ama na onye izi baigoro gị aja n'ukwu bụ nna gị, bayi were ụlọ ya nye gị, bayi send you to primary school and secondary school, i wee sizi ebe ahụ were rigoro. Ma late Victor, right? Victor Ugwu, my regional manager. Yes, so that is it. Ka the family nọrụkwa wee nụ
na nwanne ha nwoke nwụrụ anwụ mekwarụ gị ihe ọma maka na onye chefuru ochie na ọfụrụ ada eme gịnị ọfụrụ ada akpọ ya iru. So etu ị nọzi today imego ka anyị ghọta na Diamond Leeds bụ from contract ị nwere experience when you was a banker ị na-arụcha obere contract mana ka ezi ebiri gị uche how come about this name because this name dị unique. Diamond Leeds all the unique even the logo and everything about it. Ngwa gị ife so n'afọ anyị ga-amụ ọmụ maka na mgbe nnọcha nwunye m ana m akpọ ya Diamond. Are you serious? Yes. So not to register company. Actually, it was not my first company. First company Kenneth more business ventures. Kenneth more business or company as at when on a bank agent and which I was in Universal Basic Education. Okay. All Central Bank. I was doing it. Okay. But I said then not just able to the bigger one. That was when this name came up. As an inspiration. Yes. Okay. It's okay. All right, sir. Ife agbanaka ejighị igogbe ene ya. Anyị na-ekene gị maka na ikwuru ọfụma and onye nwere akọ na uche ya ama na o nwere ihe gbasara gị na buying and selling. Mana ọ nwekwa ihe nzi ka njọ this contract a na-arụ ọsọ gọọmenti ka Diamond Leeds na-arụ ya. Kedu ihe Diamond Leeds nọgasị into? Because I know that to my own best of knowledge that Diamond Leeds is if I it's a conglomerate. Today Diamond Leeds Motago 31 companies. 31 companies. Yet I know into a lot of things. Okay. We have our quarry running. We mine. Okay. Undergo running engineering. Okay. Then undergo drip pillar, we have our estates running, not one, not two. Okay. Then undergo drip pillar, we have two surprises coming up. I can give away Buchie. To go say aga. Igbo mụrụ nze m ọzọ unu anụgo n'ihe na enwere any shortcut to success. Onye rụọ omegide orie. Work and shop. Ịkpọ ihe ị na-eme ihe ọ bụrụ ihe maka na ihe niile nna anyị ukwu kwuru today passion first never you give up consistency fear of God echefu na ebe isi wee mee gịnị isi wee bido then nna anyị ukwu ihe ọzọ isi ka anyị jụọ ọgụ bifo anyị achịkọ akwụkwọ nsọ si na nwoke ọbụla chọta nwaanyị chọtara ezigbo ihe adịna ọ ga-abụ onye inye aka anyị. I will say to you, maka mma na ya ma nụ na-eru ọna nwaanyị maka ịdị nwa overfresh nwa poppy take away. So I say ka anyị mara ọnwụ na ịrụ ọna nwaanyị ka ị gwa anyị ka anyị mara na onye inye aka gị ka ị nụtara ka onye nkakwa aka maka o nwere ndị na-anụta onye inye aka nwa onye na-anụta nkakwa aka. So ka anyị mara na ị ga-amalata akara aka gị tere n'ọnwa. Yes. I'm nwunye at the age of 27 years. We're not Lolo Chioma Ifekụdụ. Okay. Ọzụbụlụ. Oh. Chukwujukwa nwoke na nwaanyị na Child. Oh. So. Anụ nwaanyị mụọ nwa zuo ezu na nwoke. Unu anụghị ya ụmụ esekemperi space ya adụghọ. 18 years in marriage. Efere ya 18 years. Onye mụtakwara nwa rugoro 17 years or 16 abụrụzụkwọ nwa for 2 years or 1 decade. And for 2 years or 2 decades. 2 decades. Yes. So unu anụghị space ya adụrọ no peace of mind nwoke nwere mere o ji wee na-amụke ka igogbe afa nwunye ya chiri na ichi na Ọzụbụlụ na-akpụ. Then nna ya nwere advice ị chọrọ jos ị ga-enye ya dịka ndị igwe nọ n'ala Igbo maọbụ ndị PG ma ndị klaji ndị ụka gbasalụ ozi ọma anyị na-agbasa na aka aja na-ebute ọnụ mmanụ maka na mgbe ụfọdụ nke ikpeazụ a adịba ekwu ya maka na anọ na igogbe nọ na-emekwazie mgbe ụfọdụ ịkwado ije ụka
ọ dịka ọ na-emekwazi afọ onye na-eri 3 square meal n'ụka ahapụ ozi ọma ya eze ebido aka emergency donation. O mekwazie dat na ụfọdụ ndị mmadụ ihe nchọpụtara ka m na-agwago nke ọfụrụ ụfọdụ ndị mmadụ a na-atụzi na ije ụka bụzi ego and nsokwa na ife nsokwa mgbe ụfọdụ wee butekwa nsogbu anyị nọ n'ime taa, maka na mgbe ụfọdụ ọ bụrụ ka esi wee jee niri big man papi ya ka a esi wee jee kwalụ poor man mani ya. So can advice ị nwere inye generally ma ndị ụka ma ndị nna anyị bụ ndị igwe ma ndị PG and nne na nna? Ndụmọdụ nwere inye ọkachasị ndị igwe na ndị president general, biko ife niile abụrụ ego. Obodo niile na-eche echichi na nke ikpeazụ, mana ịchọpụta na ndị a na-ayọ bịa ka iche gị echi, bịa ka iche gị echi kwa ụbọchị a na-atọ na echichi da. Obodo na-akpọ onye nke akpọ onye nke akpọ, nna anyị unu wetuo n'aka echichi afọ a na-eche ọnọkatakwanụ kpọọ ofu onye na nwoke a okenye a n'ebe a na-ejikwa n'eziokwu malia na okenye a n'ebe a na ọ rụrụ olu oyibo rụọ ya ọfụma na ọ savụ obodo anyị bụ Naijiria ọfụma si pọkenye aka eme gịnị anyị si otu a na-eme ndị mmadụ amalụ na-enwe dignity in level. Fa chọpụta na ọkwụba aka ya ọtọ na ọ narọ bribe na ọgwọrọ ọgwụ na ọgbara egbe na obodo ga-emekwa gịnị ka erekọgnaize ya. Mana ife obodo na-achọta ata bụ ka onye ga-alụla anyị họl, ka onye ga-enye anyị 100 million, ka onye ga-enye anyị 50 million ka eche ya echichi. Nke a nke mbụ. Nke ịbụọ abịa n'akụkụ ndị ụka, anyị na-enelu ụlọ anyị bụrụ ndị na-enyocha anya Jizọs Kraịst n'elu ụwa. Nwee na-ayọ ndị ụka biko wetuo n'aka na ọnụnwa bụ ụka kwesịrị na-agwa anyị na material things abụrụ ife niile, mana tata ụfọdụ ndị ụka na-achọzi material things karịzie anyị nwa bụ ndị na-eme gịnị na-abịa ụka, wee tinye ọgba aghara, wee tinye oke ọchịchọ, wee tinye ịkwafu ọbara, wee tinye getting rich at all cost, and it must stop. Amen. Igbo mụrụ nze m ọzọ Chifu Taba, ị ga-akekọzi ka anyị panie bino niile nwere ego debe na bank. Ị ga-apịakọ ndị be anyị ọ bụrụ ntị m ụka ntị ụlọ okwu anyị kpụ n'ọnụ kịta ahụ otu oyi esi dị mma. Onweghị onye anyị na-abara mba and onweghị onye anyị na-asị na-ebi na ya anyị na-ekwu ka amara biri udo wee chịa. Ọ na-anụgo ihe nna anyị Ife Nnewi kwuru agbara nzọ onye kachukwu na Ọzụbụlụ, ọ na-anụgo ihe o kwuru. Ọ na-afụ na okwu a na ije otu o si jegide wee ruo ebe ọ nọ tata ma ọ bụghọ gidi ngwom na o nwere otu o si wee bido. Ọ ya ka anyị na-eme ka onye ọbụla mara na ỤTỌNDỤ Media House na-ekwesịrị ka ndị be anyị na-achịghị azụ n'ebe anyị si wee bido ka ihe wee gaa akwa otu o si aga bifọ, bikos na otu ihe si aga kịta abụzị otu o si aga mbụ. Wee na-asị nna anyị dị very grateful na ịnabatara anyị maka ọ dịrị izi. Ọ nwere onye ya abụ ịkpọ bikos ịma na ije anya ozi ọma anyị na-agbasa abụrụ ọbụrụ ebe ọ na nkịta nwere anya kparachi bujere. Anyị na-eje efọ ndị nwere good legacy. Ọ bụghọ enwe ndị na-akpọ na fon mana akpọ na ebe a na anyị dị booked and na time na efe atọrọ o nwere ka anyị si discharge ya. Na ndị anyị na-achọ ọgwụ ndị nwere good foundation, nwere good legacy, nwere integrity ga-agwa anyị si anyị na otu ha si kpata ịkpa, because ihe anyị ji aga na nke ikpeazụ ihe anyị ji aga awụ gwa anyị otu isi kpata ego, because nọkọta ha kpata ego onye ibini ha na ego agwọ. So process anyị kelee daalụ ka m na-aka akọ ọnwa ebe mmelomit maka ndị ga-asị ka ọ kọsisi ife niile n'okwu ọzọ ihe ọ na biko abụ m onye ọrụ ngo, am a contractor. Alụgo m so many roads na Nigeria, so many federal high roads, so many rural roads, so many high institutions. The third high institution ka m na-alụ na Nigeria kịta single-handedly from design to finish, and they are all multi-billion naira projects. Daalụ. Thank you, sir. Daalụ. Igbo mụrụ nze m ọzọ, anyị ga-achịkọta unu anụghị ya, mmadụ niile ama bụ impọta unu n'anya na
foundation of his success bidoro from his parents. Papi ya bụ accountant, mami ya bụrụ onye nkụzi. Wee good notion. O wee si ebe ahụ wee fụkwazie na ndị bizinesi kwatụ ya obere, ọsị mgbe weghagie ya egwu, ọsị ka ego nke fọrọ afọ ka agbara ya gbee na akacha nwụdi ya mba, na ịzụ ahịa amaghị ya. Onye ọbụla a na-azụ ahịa, onye ọbụla a na-abụ ịnkọta, mana manụkwa amarụ na line of business ọ nọ na ya na ihe na-edu onye ọbụla nọ n'ime bụ eziokwu. Ife na-edukwa onye ọbụla nọ na business ya bụ somebody weta contract nye gị onwe oke ruru onye anyị were eme gị ịhara aharụ m, onye ọbụla eme gịnị, onye ọbụla and enyeghị contract gị rụọ, ịrụọ ya na-egosi ya physical, ị na-arụ nke ọdịo nọ na-eje na site anụ agwago ụbọchị nnọkọta na-eme status ya mfu nwoke ebe ọ lọrụ trauza kpuru helmet a na-ekwukwa ọgwa onye nọ na-eso na ife akarịa si je chitaziere esrebas na chu na afọ ya ofu n'ọkpa. So biko nke onye na-eme ya megịnị na ike unu n'anya ụnụ afụ na o nwere ihe dị ka mmadụ ịda na-agba mbọ maka na aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ. Congratulations sir. Congrats. Maka na ụtọ ndụ bụ na ndụ.